ndị be anyị bịakwanụ nụrụ na onye Hausa egbukwana na onye Yahoo gonyere ọkada ka o wee na-agbara ya haja purchase. Ọ bụ na-eme ka ndị mmadụ mata na ọmarịcha nwa okorobịa unu na-afụ ebe a na ogo o mere edunakwana obodo Afụdebe enyekwana afịa wee dịka Chizi Benz na ife anụnwa na-eme n'Edo Benin City. Ọnya ka emere ka ndị mmadụ mata na Chizi Benz na ọ bụkwanụ ndị na-apị ife ọpịpị, ndị na-atụ ọrụ, ndị Yahoo na o nwetagokwanụ nnukwute ego na nya bụ ife ọpịpị ọ na-apị. Chizi Benz wee sị na ọ chọrọ invest ego ya ka o tinyegasịa ya n'ife ya da amụtakwanụrụ ya ego. O wee jee gote ọkada, mmadụ wee kpọtara ya otu onye Hausa ya ebinyekwana ya bụ ọkada ka onye Hausa na-emekwanụrụ ya akaụntụ. N'okwu ntu a ka esi wee buru meshin wee binye onye Hausa. Wee na-akọwa na oruzi na 28 of October 2025 nọ mbọsị a ka Chizi Benz zukwanụrụ ọnwụ ya na ya bụ onye ọkada Chizi Benz biri ọkada na onye Hausa ahụ dịka fasi wee kwekọrịta na ọ ya de wetakwana ego na onye Hausa wetalụ nke izi, weta nke abụọ, weta nke ịtọ wee buru ya bụ ọkada narie na afụrọzikwa onye Hausa ọzọ. Onye anụnwa bụ Chizi Benz wee na-akpọ onye Hausa n'ekwentị, onye Hausa ha enwetazi ya na fonu na ife anụnwa emegokwa afọ some months afụ na ozikwa onye Hausa. Onye ka o ruru otu mbọsị asị na Chizi Benz na-aga n'ụzọ wee pụta wee fụ ebe nya bụ meshin ya paakị. Ọ bụrụ na onye Hausa ahụ bụkwana nya bụ meshin wee nọrọ ebe ahụ, mana ụfọdụ na-akọwa na mmadụ fụrụ nya bụ onye aboki n'ebe ndị Hausa na-anọ a na-akpọ ya Ogede Community nke dịkwanụ na Benin City, Edo steeti, na mmadụ fụrụ nya bụ onye Hausa ka ọ na-ebu meshin ahụ wee na-anọ ebe ahụ na ọdụzikwanụ ka ebe ahụ ka nya bụ onye Hausa bi. Wee bịa gwazie Chizi Benz na-afụrụ onye Hausa ahụ ebe ahụ. Chizi Benz wee jebe dịka ụfọdụ si wee kọọ. Ụfọdụ na-akọwa na onye nwafụrụ onye Hausa ebe ahụ wee kwụsị motie witi ndị o bukwana na moto fa wee banye ebe ahụ wee jee ka fanala onye Hausa nya bụ meshin. Ụfọdụ na-akọwa na mmadụ fụrụ nya bụ onye Hausa ebe ahụ wee gwa ya, o wee bịa. Onye nwụrụ anwụ anwụgwenu ondedụ ndụ ya kwụzikwanụ nke merụ na eziokwu ka asị. Wee na-akọwa ka fafụzi nya bụ onye Hausa ka ọ nọ na ebe ndị Hausa na-anọ. Chizi Benz wee sị onye Hausa na oyi ebinyezi ya ọkada ya ebe ọ bụ na ọ gbara ọsọ na ohe ewetezi ego ya na ya kwuru na ife onye Hausa mere bụ o wee sụọrụ ndị Hausa befa Hausa wee gwafa na Chizi Benz bụ onye oshi na ọ bịara izuru meshin ya. And Chizi Benz aha na-anụ Hausa na ọ bụ na fa na-anụ Hausa nụkwanụ ka ya bụ onye aboki soro ndị befa asụsụ befa na fa nwere ike ịgbagodo ọsọ ndụ fa kama ya fa bịa ji izi ọzọ fa eje kpọrọ ndị uwe ojii duto na fa anụghị ife asụrụ bifo mara ife na-eme. Asị na ndị Hausa niile nọ na okirikiri ahụ, onye na-agbapụta oburu obejiri, onye na-agbapụta oburu nkụrụ, onye na-agbapụta oburu onweghị ụdịka ife ndị Hausa ebughị wee gbapụta. Achọdụ m igosi unu ebe etiri eti maka ndị nwe iwe akwụkwọ wee na-akụ ya the boy daa akụrụkwa ya tọwọ were ma mma na-egbukasị ya ma mma ndị Hausa na-asọ asọ. Ndị ya na ya yi mmadụ na-abụ egburufe ebe ahụ, mmadụ na-abụ gbara ọsọ a sị na fa merụsịchara ahụ. Mgbe ndị mmadụ ji wee tibezie mkpu, ndị ọzọ wee bịa ma na-etigokwanụ Chizi eti nke bụzi na-eburuzi ya wee gbaba n'ụlọ ọgwụ. Wee ruo n'ụlọ ọgwụ, ndị ụlọ ọgwụ wee sị na Chizi anụnwa unu na-afụ ebe a na ọ bụrụgokwa onye nwụrụ anwụ wee jebe obodo Afụdebe. Ntu anụnwa ka ndị yutu Edo steeti nke dị na Benin City si wee webezi iwe wee jee n'ogbe ebe ahụ ndị Hausa bi wee na-akụrisi ife niile wee mụnyesịa ife ọkụ. Ụfọdụ na-akọwakwanụ na ndị yutu a unu na-afụ ebe a na fa gbutere ndị Hausa mmadụ 10 kama na ọdụkọ ndị Hausa afọzi na anọda lokeshọn atụfu ọgụ na-egbusisizifa. Nke bụ na ụfọdụ ndị Hausa onye buru ụgbọala o jikwa na-agba ọkada pụta achụ ya fe were nya bụ ụgbọala mbụ ndị yutu gbukasịcha ya na ebe ahụ. Nke bụzi na ndị uwe ojii juziri ebe niile wee were moto fa wee na-ebukọrọ ndị Hausa niile nọ na Benin City wee na-ebuje n'ebe ndị ọrụ agha nke ndị Naịjirịa na-anọ. Ntu a ka esi wee bukọrọ fa na moto wee na-apụ. Ndị yutu na-aba na sị hapụrụ fafa bụ ndị Hausa ka fa tie fa eti ka fa kụọ fa akụ. Ebe niile ndị Hausa nwere ụlọ, ma ebe fa na-emesi ya, ma ebe fa na-azụ efi, ogbe ebe niile fa bi. Ntu anụnwa ka ndị yutu Benin City si wee jee ebe ahụ wee kurisicha ife niile dị ebe ahụ, mụnyesi ife niile dị ebe ahụ ọkụ, ma ụlọ fa amụrụ ya ma ọkụ. Ndị yutu wee na-akọwa na nke anụnwa abụrụkwa na izizi ife anụnwa na-eme na-enweghị ikpe enwelu witi ndị Hausa, na ikpe ahụ ka dịkwana n'aka ndị uwe ojii na ekpechabeghị onye bụ ikpe nke anụnwa wee mee na-enwere onye fa na ndị Hausa nwekwara okwu bifo mara ife na-eme. Ndị Hausa sogbuo onye ahụ na onye nke anụnwa unu fụrụ egburu kịta na nke a ya eme mmadụ 3 enwegoro ụdịka ikpe anụnwa n'aka ndị Hausa. Nọọ nke a kafa ji wee sị mba na onye emezi eme ọ bịarube onye abịawuni ọ na ji mgbumgbu afụkwara ya n'azụ wee tụso ndị Hausa ọgụ. Ndị uwe ojii bịazie na-azọ ndị Hausa.
o wee bụ na-eme ka ndị mmadụ mata na ndị uwe ojii nke nọ na Benin anụnwa na fa jere na be mama nke nwoke anụnwa wee ruo ebe a wee na-ayọ ya na ya butuo na ya gbaalụ na sinsi ndị Hausa ji wee gbucha nwa ya nwoke na udo adịbekwana na siti ife anụnwa na ndị yutu ka na-ewe iwe wee na-amụgasị ụfọdụ ife ọkụ wee na-emebigasị ọtụtụ ife. Ndị mmadụ nọzi na kọmentị na-asị ndị uwe ojii fa na-eji ayọ mmadụ bọị ọ na-abụ mama dị bọị gwara ndị yutu fa mebe ngagharị iwe fa mebisiba ife na ife fa kwesịrị ime ebu ije chọọ onye Hausa ebinyere ya bụ mechin gbaa ya ajụjụ ọnụ mara ife bụ iwe ya o ji wee buru mechin mmadụ birie ka o wee na-agbara ha ya pọchesi wee gbafere ọsọ na nya bụ ife bụ oshi ka ọ bụ malụkwana ife kpatara na okwa ha akwụ ụgwọ na ife onye Hausa kwesịrị ime ebu mgbe ịchọ ọzọ ịgba na ihe akwụkwa n'ụgwọ ọhịa iburukwa ọkada mmadụ biri ubuchi ya tara ibuzi ya gba ọsọ ọgụ kpatara ya ego ebe ụfọdụ nọ wee na-asị na ife anụnwa kpatara na ụfọdụ ndị mmadụ ahịa ekwe enyelụ mmadụ aka ahịa ekwe emelụ mmadụ ọgọ na ụdịka bizinesi igote ife a na-anya wee binye mmadụ nọ ntu a ka ihe esi ekpe ikpe oge ọbụla na-akọ ogologo akụkọ ebe ụfọdụ nọkwanụ wee na-asị na ya bụ na onye aboka ifokwanụ na nke nwoke a nwere ego uche ya bụrụ kedu ife o jizi ego a na-agbata na ọkada eme na ya hapụ nụrụ ya ọkada anụnwa na ọkarịrị ya ma ọ bụ na aboki enechagokwa n'anya fụ na ya bụ nwoke karịrị ya bụ ọkada n'eziokwu osi ka o buru ọkada tido ka ọ bụrụkwanụ nke o ritere. Ebe ụfọdụ nọkwanụ na kọmentị wee na-asị na ọchụ n'ike na ana n'ike na oji nwa ya aha emelụ ahụ na unu nekwa n'anya na afụ na nke nwoke abụkwanụ ndị yahu onye ma ka esi wee pịta ego nwa onye ma aja na ife niile emegasị wee meta ego nwanụ ike nọọ ya ba aja ọ chụrụ maọbụ ife ọ na-emegasị wee na-achụ ego ike n'ọfa nwabụ ife butekwanụlu o ji wee zuo ọnwụ ya n'oge ya erughị eru. Ebe ụfọdụ nọ wee na-asị kedu nke bụ na mmadụ ya enwecha ụdị ego a nwee ụdị moto niile anụnwa ọ bụla ọkadakwazi ka ọ chọrọ iji wee merụ bizinesi ha ya pọchesi na nke agbọdụ nke na ọ na-ebute mechin na-elesi ndị mmadụ na ọ na-abụ na ọkada nwa obi ile onye Hausa na ọ na-abụ ka onye Hausa na-ewetara ya ego ndị mmadụ nyere ya ka e wee na-elekwa ọgwụ amakwanụ m nakwa ife fo na kọmentị ka m na-agụrụ ụnụ. Ebe ụfọdụ nọ wee na-asị na ya bụ chuzi na o melu misteki na ebe ọ bụ na ọ fụrụ onye Hausa fụ na ebe ọ fụrụ onye Hausa n'ọkwa n'ogbe ndị Hausa na ife o kwesịrị ime mgbe abụ fa eje kpọọ ndị uwe ojii na ife abụghị ife agba aka eje na ịfụ ka ndị Hausa si wee sụ ndị a mma ma etinyenwe ife a n'ihu akwụkwọ maka ndị nwe ihu akwụkwọ unu fụ ka ya bụ nke nwoke anụnwa si wee na-agba ọsọ ndụ ya fa welu ma chove eji ekpo aja pịa ya ụda ewelu nke a ma ndị bụ mma oge ma ndị bụ ife a ndị Hausa na-asụ asụ ma ndị bụ mgbamgbo isi akụtọsi dizboy akụtọsi ife akụrụ ya odo nwedoli ka ọdụhụ ole esizikwa na ọ bụ Jizọs ịma na onye a bụ n'ọdụhụ makwọ nke o ya esi wee dụhụ onye asụkasịrị mma n'ahụ welu isi kụtọsịcha ya isi welu mma oge na-egbu ya n'ahụ ndị na-ebe ahụ na-ese ife onyonyo na-eti mkpu na-ebe akwa ndị oyi ya ndị ụfọdụ ndị asụrụ mma fa na ọsọ na-eme ndị Hausa nwere obi ọjọọ ị na-eme bizinesi gbalụ ndị Hausa ọsọ fa jidewe ụgwọ iche ije gbafe ụgwọ kpọrọ ndị uwe ojii aka nri na aka ekpe wee jebe o wee bụ na chuzi unu na-afụ ebe a n'okwu onye oriri onye mmemme vidio ya niile ebe ọ nọ na-akụrụ ọbụ na-agbara iche na mmadụ bụ egwu na-enwere aṅụrị na-efe ego na-eri ego na ụkọ ego o nwere moto ya nwanụ grasị dị n'elu ndị agha bịa emeghanata ịchọ ịkwụrụ ọtọ ebe ahụ na-efere ndị mmadụ aka o buru ya pụta ntu anụnwa o wepụta ego meghee ya esi n'elu ebe ahụ fee ya ndị mmadụ a na-abụ ego n'ala ọ ya bụkwa maka ya ka ndị yutu ji ewere iwe onye na-emerefa mmemme onye na-enyefe ego ndị Hausa gbuo ya na-efie na-abụ na-emefa nta na-emefe imo ka mkpụrụ obi ezuru ike na ndokwa ekenekwanụ m unu dochianụ. Gentlemen, we have been on this matter for the past 2 days. We have not slept. The community they call Ogege, we have the owners of the community seated here. This community where this crisis started and where this crisis is, we have the owners of the community here. And the owners of the community have told us, security agents look at government officials here, they have told us that they are out for peace. They are out for peace. A matter that happened that would have just been 2 persons, you resolve them. It has come to the extent of chasing people and wanting to. We will not allow that. Since the community is seated here and we are on ground here, and the owners of the community are telling us that they need peace, they don't need fight. I want to warn
Please, if you have a brother, if you have a relative, you have a friend that is spearheading his head over this crisis, if we catch him, don't take laws into your hands. Somebody is dead. You want others to keep dying? No, we will not allow that. If, please, as you leave this place, the police is everywhere, security agents are here. I am here. If we cite you, we want to believe that you are not from this community. And we will treat you like a common criminal who has just come to cause. As we are living here, we are going out. Please, let all of us try and be inside our houses. For the time being, let's stay inside our houses. Thank you very much.